agwụ magbu oke na nna agwụ oke na nna agwụ magbu arụbụ n'agwụ onye anwa dị anani adị ana unu tụada obi Nwachukwu obi eze nwaanyị mmiri mma onye bịara wetara unu bụ agwụ nri n'unu agwụ ikwu nne nri ka ọ na-enye agwụ ka unu ndị ichie ga-eri unu bụ ụmụada na-eri bụ ndị ichie nwaanyị a na-eri unu bụ ọdọ ọmụmụ akwali a na-eri aja na na-eri ngene na-eri uwe a na-eri ogwugwu a na-eri ude a na-eri ọra mmụọ na nnukwu nne unu zuo ndị otu dada ndị otu eze nwaanyị ndị otu dibịa esokwa unu niile izu ite ose aka ka anyị na-akwa ọnụ ụmụaka n'ọbụla akwa aka n'olili oyi si na oge nọ agwụ ezumezu agwụ n'ọra mma na mmadụ na ihe oriri ekwenye ite oriri eleghị na ahịa eri eri si na ya bụ ite nwa dị amasị n'ọrịa a na-ezukọnụ ka ahịa eri eri na tọtọ mmiri si na ya bụ ite eleghị na ahịa eri eri ụlọ ọra agwụ a sịkwa unu niile tuo onye kwuru ya ka obi onye ada zụlite otu kedu mmụọ bịara nana mmụọ bịa zụtezi oche gị bịa ka ị nọrọ ebe na-alụ ka a na-esi doezi oche ya dị onye bụ ite Adaobi Nwachukwu obi siri agwụ benwude agwụ ikwu nne etinyewo ite ahụ ka anyị na-enye aka enye unu ndị agwụ ka unu bie meghere nwede a n'ime ụzọ na ọdịbịa ka ọ na-ebe eze nwaanyị ya rawakwa n'ọnụ owofu nkorinko nwoke na nwaanyị otufu ụmụ ya ka ori nwoke na nwaanyị ofu unye ndị ajọ obi ndị ajọ mmụọ utenye ndị ga-enyere ya aka utenye ezigbo di ara aga na-alụ ọlụ ụlọ na-anata mkpalụ na-alụ ọlụ mmụọ na-anata nkọcha ọ ya akwụkwọ n'osi na chiedo ma abịa na abịa esi nke unu gọziri ihe nweta site na anyị onye nke pụọ ụdị ya aghọta ya ụdị onye agwụ ya emere ụzọ alụ onye agwụ onye okwu na ụka onye ya eso doziri ntọna onye akwado ya na ntọna onye ọrịa nọ n'aka onwe echi onye agha nọ n'aka ọlụ ọlụ mmalị anya onye aghara ebuteli okwu na ụka onye aghara awụ ya isi onye esokwa dozie ọra mmụọ dozieli ọnọdụ usoro wee rụọ ọnụ wee keta oke ọbụ mmụọ ndụ na-ebe akwa ma mmụọ ndụ na-eti mkpu na eloziribe elozo mmụọ ọbụla aghanatara ọbụ ya na-anụ olu o were ọjị wụọlụ mmadụ pelu mmadụ ekpere ọ gazie kwuo onye ya mma n'ahụ
ọlụ okwu ọnụ ka o kwuru mgbe ọkwa na ka ọ na-arị unu ọ ike ka ọ na-arị unu aja ka eji were achụfụ aji wee na-achụ ata ibe dị mma aba aja ọchụcha anya na ngwụcha arọ ka o meghelie ụzọ na ngwụcha arọ arọ na ụzọ na ngwụcha arọ na-emegheli ebe arọ ọbụ ọtụ na ya bụ arọ ọbụ a nwee ọnọdụ nwe okwu nwe ogwu onye chọtara ọchọta ya n'ụlọ ọlụ ya chọtara ọchọta ya n'okwu ọlụ ya ọ bịachalụ mmadụ ka ọgọcha ọrụ onye ahụ bịa nkene ekene ọ bịata n'ọfịs n'ụlọ ọlụ ọnya ka anyị na-arịọ unu na anyị na-arịọkwa unu n'onye Igbo ụdị na-arịọkwa unu n'ụmụaka nke unu nyere unu weta ihe o ji ya enetebe anya ihe o ji ya na-enyebe ọnọdụ na-enyebe ọ na-edoziwe ọnọdụ n'ibe ba ga-eli n'ọnụ na-ekwenye bụ nne ebe ada anyị nwaanyị asị nke wofe aka ndị ajọ mmadụ wofe aka ndị ajọ mmadụ ọ na-ahụgo n'ọnya bụ adị ya nwaanyị n'ọnya bụ ike ọnya bụ adị ya nwaanyị ya bụ ijọ onye bụ ụkwụ nji ya a sị ela ọ na-achụ àjà n'isi onwe onye ahụ ọ bụ nwa bịa unu ga-eji nya bụ aja ọ na-achụ na-emeghere mama ya ụzọ na-achụ ya na abụ na-ewefu ọya na-ewefu arụ ọkụ na-ewefu nsị na-ewefu ụkwụ na ụka na-ewefu ihe isi ike ka a na-agọ n'isi ụmụ nwanne ndị ọzọ na unu nyereba di na ka agbatala nzute nwebe ọṅụ na nwere ibe akụ mebere ibe aṅụrị na ezinụlọ bụ onye bụ Nwachukwuobi site na isi ya bụ Adaobi Nwachukwuobi na ụmụ nwanne ya nwoke ka unu nye ezigbo nwaanyị enyi akọ na uche tụfuo na ndị ilo anya ndị ilo ara abịa ara aga n'ezi ka agụụ na-agụ ezi babụ ndị okwelikwe babụ ndị ajọ mmadụ babụ ndị otulu owe babụ ndị otulu ose babụ ndị amoosu babụ ndị amaba ndị osowu na osogbuto aghara ama mgbe ba ji aga ama mgbe ba ji ana n'isi ma n'isi ụmụnne ma n'isi ụmụ ya ma n'isi ihe gbasara ọrịa bụ akara aka ya asị na udo bighachiri ya asị anyị nwa bụ ndị nna ochie ọ bịakwutere a sị na anyị ga-adụkwu mma ọ bụ na mmadụ anọrọ ọbịa onwere onye ọ ga-abụ ka ejisi onye ọbụla na anụlụ ka onye ọdụ dozie mma onye ibe nyerele nsogbu ka ọ bụ na onye o jekwuru a wee sị na ya ka anyị ji wee sị na udo bighachiri anyị dụkwu mma anyị ga-adụ mma anyị iwe ọma ga-emela emela ezinụlọ anyị ụmụ nwadị a na-abata ka ụmụ nwadị a na-anyị nwebe ibe ka anyị ji etiliwe ọgbọ na ọdụlụba na mma akụta akụkara anyị wetara ulutere ụlọ lote anyị bụ ndị nna ochie aka nri tụ akekpe akwa aka nri mmadụ aghara mụtacha nwa akpaghata akpaghara anyị sịrị mmadụ aghara enwecha ịgba na-akụ aka n'alụ ma ọ nọrụ n'ile ncha abalị anya esi na ọ bụ nwa mmiri owere asọ na-akwụ aka ọ dara aracha ka enyi na-arụ okekadebe na wee sị na iwe anyị na-ayụ n'obodo ọbụla tele aka onwe ndị ọdụ nso aghara mba eze gwu enwe n'ọnụ mmụọ nke ọ ga-abụ nke gwu onye oru nzi ka ọ ga-ezi anyị sị na otu ọkpa anaghị eti isi akwa mmagba a na-amagbara ụkọ anyị si onye ọbụla ga-eche onye bụ Adaobi Nwachukwuobi aja eche anyị si ọgbọ tigbuo onye ka o wetara onye ogbochi n'iru ọlụ ya ma ọ bịa ọlụcha ọlụ ọlụghachịwa ma ka ọ tọọ mmadụ na-abụ ọ tinye aka na ndụ onye ahụ ntụ onye ahụ na-abụ onye ahụ wee sị ka o merie ya n'ụdị na ọ karịrị ya ma ọ nọ nwaanyị ka ọ bụ anyị si onye ahụ ọgbọ tigbuo onye ahụ n'ọrụ anyị anyị si onye ọbụla ga-asị n'eze nwaanyị ọ na-alụ na o nwere iwe ọgwụ na o nwere iwe ọrịa emenụ a sị na ọrịa emenyi ọrịala arụ omume na ọrịa eme ọdụmgbe anọghịrị anyị kwuru a sị obodo wee zuo a sị ka enweke amalụ ma ọ ya eme nke ahụ n'ama ka amalụ onye na-eme nke ahụ n'anya a sị na iwe anyị na-ayọ ọnụ na nke ahụ n'anya ọrịa emewu n'iwe dị mma onye ahụ na-arụ adụrị ọbịa bitu ya sọsọ aka sie na ọdụgo olie na mma ọdụmọya ọrịa anyị kwuru ọrịa ghara aka ya abụrụ arụrụ abụrụ nke ọwagharị kata gbagheliketa ana si ọwee bụrụ na a na-eme anyị nwa na-alụ ya ya nara ata arụrụ ka ndị ọzọ si ata ọrụ ka ụfọdụ si alụ ka anyị si alụ nke anyị mana ọ na-agazili anyị anyị si ndị be anyị anara arụrụ na ya na-akwọ ngwongwo oju ụlọ ọlịa n'aka m ka a kwabara ngwongwo ndị agwụ na ndị be anyị na-eme ibe agwụ na ire dibịa nara ama na ya na-eme na ya na-emeli onwe ya mana ndị be anyị ụfọdụ na-akwa ibe niile ka ọ na-eyi ka ọ bụrụ na a na-ala na mmụọ nọdara wanyị na o nwere mmụọ nọ anyị nọọ politiks ka ha na-eme anyị wee sị na ibe anyị na-ayọ unu anyị anaghị eme politiks n'ọlụ mmụọ nke anyị na-eme bụ okwu ọnụ anyị ya na ọbụ anyị na agwụ anyị nwere bụ arụ dị n'agụ anyị
onye ka ndị gboo ji eme dibịa banye ya eje ọlụ were ọrụ ya welu ezumezu agwụ ya chịrị abịa o jewela onwe ya ọlụ olu ọwụsị ọ na-agbala onwe ya arụ ọgbachara okwibe ahụ na-achụ àjà achụcha àjà ibe a na-aga ụfọdụ ndụ ya kpụlide isi mmọnwụ ma ibe niile kpujucha ebiara a na-abịa ọ bụrụ na ndị mmadụ bịa ka ọ na-eyiba isi ka echee na mmụọ nọ na o nwere ihe na-eme ịbịacha anwụ ọ bụrụ na o nwere mmụọ nọ n'ọgwụ ọgbọ bụrụ adolowele niile a na-alụ bụ n'ọgbọ ọnya bụ aja ana ọnya bụ ndị ana ha si ndụ mmiri ga-anụ ụlọ ụwa ga-adolowele ụwa ga-agbata nzute ụwa ga-adolowele ha si ngene ga-akwadoghị ọba bụ mmụọ ndụ na-eji alụ ọlụ ọdụ ọmụmụ ga-akwado maka onye nwa bịabara arụ ọbịa ego ọlịa ọbụ ọdụlịa ile ọba bụ arọ bụ na-agụ ga-akwadoghị uwe ga-enyere gị aka uwe ga-akwadoghị anyị si na ele anyị kwuru ka ọ ga-adụ anyị kwuru mmụọ be nna ga-agwụbe nna na ha ga-abịa tinye aka agwụbe Nwachukwu Obi na ya nara elisa anyị ọ ga-amabalị gị oji na ndụ chili echi ndụ nze na ọzọ anyị si ba ncha niile ga-etinye aka na ndị ogbuebi na ogbuebi na ogbu ọkụkọ na ndị ichie nwaanyị ọrụ ụmụ ọkpụ anyị si ha bịa tinye aka ka ha bịarala okelie onye konye aka ibie amacha ndụ ma ya bụ ndụ nwụrụ anwụ anyị si na ele anyị kwuru na anyị na-enye unu nri na unu ya eli na eke so lienu n'oye lienu na nkwụ anyị si na ụlụ mma aghara alụ ya ụlụ mmadụ aghara alụ ga ya egbu egbu onwe anyị si na ọbụ ka anyị gọrọ ọ ka anyị ji kwuo ọbụ ka o ji ya dị anyị si na onye bụ oke ọkụkọ o nyere unu mee nye oke onye bụ oke ọkụ o nyere unu unu mee nye oke unu ya eme oke na eke mee na oye mee na agwa mee na akwụ anyị ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị kala bụ ike gwụ ọnụ ọ na-enye unu si anụ kala bụ iji ya bụ odo n'igwu ọ bụla ọ zọrọ ụkwụ iwe ọma mere ndị ọbụla ọ batara n'ibe agha ji a kedu ibe ọ chọrọ mgbe ọbụla ọ bụ ibe ọ chọrọ n'ọbụ ka a ga-emelie a sị n'ọnya ka anyị na-ekwu ka nkwe ara azọta njọ nkwe ara na-azọta iwe ọma aka a na-ewetele pounds and dollars ọ ga-ejekwa obodo oyibo ọ ghara eje atọ n'obodo oyibo ọ ga na-eje na-abata na-eweta iwe dị mma na-etelu onye ụlọ onye ọbụla bụ onye na-adụ na mma ma onye bụ di ya eje obodo oyibo si obodo oyibo na-eweteli ego agbaweta dollars and pounds and dollars agbalie n'obodo ego abụrụ nsị ọbọgọ welie na-emefutiri anya bụ wele edozi onwe mana okolobịa dokwuru onwe ugwu olive nkiri agbọbịakwuru onwe ugwu olive nkiri a wee sị na ọ dụgolo na ma ụkwụ na ije ugwu anyị si na nnekwu na-enyegoro nnekwu n'oke ka anyị na-eme anyeghị unu ga-eme ya oke na unu eme gị oke na unu eme gị nnekwu ma anyị si unu tụọrọ ya aka ụbịa elu emezuo na ọ ghara aga na-aza na ọdụ nnekwu na nnekwu ahụ na ọ ghara afta ire anyị si na ọ ghara afta ire ọ bụrụ na ọ dị n'aka ndị ajọ mmadụ unu ga-eje nafta ya ndị ajọ mmadụ ọ nọ n'aka ndị ajọ mmụọ ka ọdụ unu ga-eje nafta ya ndị ajọ mmadụ ọ n'aka ndị amoosu ka ọdụ unu ga-eje nafta ya ndị amoosu na unu agwụ oriri ọ unu wuo amoosu na onwe unu anyị si ka unu jee weta oke na-adodo Nwachukwu Obi a wee sị anụkala bụ ike gwụ ọnụ anyị si na ọya ọkwa na-abụ ọdụdụ n'ọ isi ka unu ga-emie ya bụ isi anwụ unu ga-emie ọ dụlịa ile na eke ọ ga-adụlịa n'oye ọ ga-adụlịa na ọ ga-adụlịa n'ụgbọ mma ma elie akị akụtara ego ikwe azọtara iwe dị mma anyị awụ iwe dị mma anyị ghara abụ ajọ ire ebe ọbụla iwe ọma esi na ya lụọ aka oke unu ka anyị na-enye unu anyị si na o buru esi ya ike anyị si ọ ya achụtakwa iwe abụ olili anyị si ya bụ oke ahụ lụrụ ya aka ya ka o ji were akwala unu na-achụgo na ọchụcha aja ka unu mere ụzọ anyị si na unu ya enye ya amamiwe nye ya amamiwe ime ya akụlọ eji were echekwa ego ọkpata ego wee baa uru anya ka anyị na-arị na nwaanyị na-akpata ego mejuolu na okie riwe nne ọ ara obere oke mmadụ anaghị aracha ka enye raba oke ka mbe ihe unu ya enyewe
iwe dị nnukwu iwe gbara otu na iwu na ya enye ka o wee nwee ike wee balị uru ka o wee na-ewe mefutiri anya bụ onye enye nwelu ndị mmadụ aka nke ịkpata akụliche si aka kpatara ego na-akpata akụ olikulu ibe na wee sị ka unu mezuo onye ndị agwụ ọya agbọghọ anọ nke ọbụla bụ ajọ iwe asụsụ unu gboro elie achụwa anya ndị ilo n'ọka ekwuru ka ọ ga-adị ọya mmụọ ngwa bịa seluji welu isi agbana unu ka ọ dịrị niile o mere agha ka anyị selu nwa dị na ngwa selu nke ada ya dolo ma o ga bu ke jikolo baba ya dolo ma na ke dolo ma na ye dolo ma na nko du pole egbe na mma o mo yelu aka ada nke yo ye no aya za kpọ mboloko ọnụ ye adi je n'iru Chineke e Bible chukwu nye ya chake mute ezigbo di e mmadụ ara egbochi nwa Chineke na ala Chineke ọrụ ya ntara ezigbo di ndị onye ori ara akwụchi nwa Chineke ụzọ eche dị mma na egbe na nsị adama ya do mma ye ya zụcha mụọ nweta ezigbo di awele ya bụ nke kelekwe m ọba abụ n'ogologo ndụ do n'aka egbe ya dịkwulo mma ugogbe ya dịgbo mma agbụ ya n'ugo n'ugwu si n'ibe ọmụ ya do n'aka nyekwe m ndị ikpe tupu ụwa ọ ga-adịla agbụ mma ụwa niile mma ekele unu agwụ ile wee sị na-ekwe na mmanya na-abụ nwa dị anọ n'ụwa asịkwa unu welie ka ọ kwafuola ya iwe ike ọbụla nke ara ezute ezinụlọ atụmadụ na ngwụcha ọnwa a na-arụ uwe ga-adịrị ọma ga-abata a sị na ọnwa ọzọ a ga-abawa arụ ọbụla ajụ ga-eji mmanya nkwụ ike wee na-akwakwali ya ụzọ meghe ụzọ wetebe edo mma a sị anyị chọrọ nnụrụ good testimony na ndụ ya na a na-agbawa ụlọ na a na-aṅụ di na a na-agba nkwụ a na-egolu moto na amụrụ ọmụmụ amụtara nwa ekele nwa na a na-anụ ọta nwaanyị a sị iwe ndị ahụ ka anyị na-ayọ na iwe ncha niile ga-abịa na mmezu ka ekwu ka ọ ga-adị ọ ka anyị na-agụkwa ọrụ na be anyị na ọ ga-adịkwu n'ọrụ na be anyị na ọ na-enwezuo unu esi ọbụ ka anyị ji kwuo ọbụ ka o jide anyị si mee na iyi ara eme ọbịa ugbo anyị si ka anyị kwuru ka ọ ga-adị emezu ọnụ na-awachukwu mee na iyi emeni olu mmụọ aghara alụ ya anyị si ka anyị kwuru ka ọ ga-adị mmiri oyibo ọ ga-adụ n'Igbo dị n'oyibo onye unu mmiri oyibo lie nọ onye unu nke Igbo lie n'odo n'ala onye unu anụ oyibo lie n'odo n'ala onye unu anụ Igbo lie n'odo n'ala ọ bụ na masịrị ya masị unu ụlọ agwụ ikwu nne unu na-agwụ be nna ya tọọ ụtọ unu na-agwụ be nna ya nọkọ ọnụ unu na-agwụ be nna ya lụkọwa ọlụ ọnụ unu na-agwụ be nna ya chụtara ego unu na-agwụ be nna ya tụọ alụ ya mma unu gọzie ekenye oke nwa iwe ọma mere abụ ndị be nna na-eli ndị ikwu nna na-eli ọ nwere ya zuo oke awesị na-ekwe na mmanya ọ ya dolo ụma dama ya dolo ụma dolo ogogbo dolo onye ọbụla balabu agbo ya n'onu iwe ọma ya doni ya ogologo ndụ na-arụ isi ike na nwaanyị anyị eji ezigbo dị ụmụ nwoke anyị awụlụkpụ nke ọma iwe ọma ya eluwe aka agwụ akpụchalịkwa m nke kpanyawo egbe ise